ife meleme ka nji bịa okwu meleme ka nji bịa egwu nke edo ka mụ akwụchi na-akwụchi ịmala agba igwe n'isi maọbụ ịma iwe elu igbo ekele m unu ọkwa nwaada ada igbo Success Adaọka ife onye na-eme ya gazie anyị ga-adị ka echi maka na ịcha na na-agwụ agwụ ọfọtigboro anyị ndị iro anyị maka na onye suru ubi ya atọ ọka ndị iro anyị ga na-egwu ana mana ọla mbụ mkpochi n'iru ka anyị ga na-aga maka na ejiri ogene edo ụjọ ka m kene ụmụnne m Njide Ebube bụ mmadụ dịka Nnamdi Agwụ mmadụ Nnajọfọ odogwu nwa na Malaysia Testimony Sombi odogwu nwa na Amachala kedu maka mmadụ dịka Ebube Ọka onye manifesta Ọka odogwu nwa na Europe ego Europe ga-abụ nke gị ka m kene mmadụ dịka Kingsley Akelie nnukwu nwa Mayom odogwu nwa ndị Ọka ji eme ọnụ na Dallas Texas achị m na iji ọnụ ga-abịa ije mmiri amụsụ elu amụsụ ala amafum unu ga na-eje eje na-abata abata azdet amafụ n'anya agari ofu ga-erubere unu isi more connection oversize money unu ga-adị ndụ bike nka ọbịara igbu unu ga-egbu onwe maka na ọbịara igbu unu gbuo onwe ọ bụla ajọ ọgwụ onye ọbụla chi na unu ama nwee obi ụtọ ọdịda ga-abụ nke unu ga-adị ka echi maka na echi na na-agwụ agwụ please follow me up on my Facebook page at Adigbo Success 1 or you can still follow me on my Instagram account at Adigbo Success. okwu meleme ka nji bịa